ọ na-arụ ọrụ na Anambra ma kwuo na ọ gaghị enwe onye ga-ama ya aka n'ihu na ntụliaka elu gọvanọ a ga-enwe n'ọnwa Nọvemba bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị agha egbuola onye obu egbe bandit ama ama bụ Kachala n'ọhịa Zamfara. Ụfọdụ ndị otu m na-eji ọtụmọkpọ eme ihe ejije fim ka Hanks Anukwu kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Rivers, ndị ọkaiwu ndị ọzọ akatọọla nkwụsị ịba Sole Administrator steeti Rivers kwụsịrị ndị ji ọkwa gọọmenti na steeti ahụ. Akwụkwọ iwu ịkwụsị ndị gaferela afọ 60 ịzọ ọkwa onye isi ala gọvanọ agafeela ngụpụta nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya ala anyị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị Humphrey Nwosu nwụrụ na-ekwughị kpọmkwem ka anya na ije siri gaa na June 12, ya mere agaghị akwanyere ya ugwu ọbụla ka Oshomole kwuru. Ọ dị mma, Humphrey Nwosu nwanne anyị nwoke Oshomole agaghị asị na Humphrey Nwosu ekwu bụ okwu about June 12. He said something and of course anyị nwere ike post ya letter for people to say. So Oshomole amaghị ihe okwu ga. Humphrey Nwosu kwuru otu ya na ije siri gaa na June 12. They are clapping for Babangida, but they are not clapping for Humphrey Nwosu, the man that conducted the most freest election in Nigeria, in the history of Nigeria. Oshomole. Ademma, ụlọ nzukọ omeiwu na-achọ ikewapụta the post and the position of the prime minister and the head of state ka Nigeria wụrụzia a parliamentary practice, wezie parliamentary system of government instead of presidential system of government. Ọ gafeele second reading. Ọsọkwa gafere second reading wụ ime iwu ka akwụsị ndị niile bụ ndị gbaferela 60 years ịzọ ọkwa onye isi ala and the governor in Nigeria state. So ọ dị mma ka nke ahụ na-ewu APC na Anambra ewela iwe na Ụmụahịa bịara Anambra na-eto Soludo na Soludo na-alụ ọrụ na ọ na-agbalị this and that na Soludo. In fact, na otu ochi hụ Soludo na onwekwa onye ga-ama ya aka n'ihu na November 2025 a ga-eme governorship election. You know, APC na Anambra na-aba mba nwaanyị iji eto Soludo. Ị na-eto Soludo na Soludo bụ APC. Ị na-eto Soludo na Soludo na onweghị ihe Soludo rụrụ. Soludo rụrụ rubbish. Soludo rụrụ nonsense. Onweghị ihe ọ na-arụ. But at the end of the day, Soludo rụrụ ọrụ ihe nwunne m. The politics of Nigeria is that politics of bitterness. Ị ga na-arụ ọrụ now. Opposition asịrị ịrụga ha ọrụ. But in our ọrụ, opposition kwesịrị ikwe yes, ọ na-agbalị ebe a, but o metagaghị ebe a. But in Nigeria politics, opposition agaghị